ya nwanne m ịnụla maka onyonyo nke ndị Igbo bi n'ala Amerịka maọbụ Igbo Network Television USA egwu ọ bụ na ịmaghị na Igbo Network Television USA bụ ụlọ ọrụ onyonyo mara mma ndị Igbo ji agbasa asụsụ na omenala Igbo n'ụwa niile ketụrụ ka asụsụ na omenala Igbo nwụọ pee Igbo Network TV bụ CNN, MSNBC, Univision na BET nke nzukọ ndị Igbo dị iche iche n'ala Amerịka ji eme ka asụsụ na omenala Igbo sụrụ ngede ma bụrụkwa akwa akpụrụ. Ị na-eme ọgbakọ ukwu maọbụ kọnvenshọn dị otu gị, ị na-eturu akara ugo mmụta na mahadum, na ị na-eme ncheta ndụ ọma maọbụ ọnwụ mmadụ, Igbo Network ga-eme ka ọhaneze mara site n'itinye ya n'onyonyo nke ndị Igbo. Ya mere biko ka a na-ama cyber pinye www.igbonetwork.com maọbụ were ekwentị gị kụọ ekwenigba maka ihi na onye ekwe egburu egafe ama nna ya. Nke a bụ akara ọnụọgụ ekwentị ha 352-727-4113 maọbụ 352-215-1722. Chai Igbo Network Television USA.